sound now went from here over there. Onye nwanyị nọnyere unu. I ga-amalite ofufe ndụ anyị n'ụtụtụ a site n'ịbụ abụ 188, hymn number 188. anyị ga-aga n'ihu n'ofufe ndụ anyị
site n'ile anya n'ime akwụkwọ ekpere na abụ mpịaji nke mbụ. Mgbe onye na-emebi iwu si na mmebi iwu nke o meworo chegharịa mee ihe ekpere n'ikpe na ezi omume, ya onwe ya ga-eme ka mkpụrụ obi ya dị ndụ. Aja niile nke Chineke bụ mmụọ tiwara etiwa, obi tiwara etiwa na nke egwepịara egwepịa. Chineke ịdịghị elede ha anya. M ga-ebili jekwuru nna m ga-asịkwa ya, nna, emehiewo m megide eluigwe na n'iru gị, ekwesịghịkwa m ka akpọ gị nwa gị ọzọ. Ejikwala oru gị baa n'ikpe, n'ihi na onye na-adịghị onye ọbụla nke dị ndụ bụ onye ezi omume n'iru gị. Ọ bụrụ na anyị asị na anyị enweghị mmehie, anyị na-eduhie onwe anyị, ezi okwu ahụ adịghịkwa n'ime anyị. Ọ bụrụ na anyị ekwupụta mmehie anyị, ọ bụ onye kwesịrị ntụkwasị obi, bụrụkwa onye ezi omume, ka o wee gbaghara anyị mmehie anyị niile, sachapụkwa anyị ajọ omume niile. Ụmụ m na m hụrụ n'anya nke ukwuu, akwụkwọ nsọ na-ezi anyị n'ebe dị iche iche ka anyị kwụrụ ọtụtụ mmehie anyị na ajọ omume anyị, ka anyị kwupụta ha, ka anyị ghara izobe maọbụ ikpuchi ha n'iru Chineke bụ Nna anyị nke eluigwe, nke pụrụ m ihe niile, kama ka anyị kwupụta ha n'obi dị umeala, nke nwayọọ, nke nchegharị na nke ịnụ okwu, ka anyị wee nata mgbaghara mmehie anyị site n'obi ebere ya na-adịghị agwụ agwụ. Ọ bụ ezie na o kwesịrị ka anyị na-ekwere mmehie anyị n'iru Chineke n'obi dị umeala mgbe niile, o kwesịrị ka anyị na-eme karịa otu ahụ mgbe anyị nọkọrọ zukọkwa n'otu, ka anyị kelee ya ekele n'ihi ihe ọma niile nke anyị natara n'aka ya, ka anyị gosi otuto nke kwesịrị ya n'ezie n'iru ọra mmadụ, ka anyị nụrụ okwu ya nke kasị ndị nsọ, ka anyị rịọ ihe niile nke kwesịrị anyị na-akpa anyị ma na arụ ma na mkpụrụ obi nke anyị. Ọ bụ n'ihi nke a ka m na-ekpere unu, na-arịọ unu ka unu ụra nọ n'ebe a, unu usoro m n'obi ọcha n'olu dị umeala, wee jee n'oche eze amara nke eluigwe, ka anyị gbu ikpere n'ala wee kwupụta mmehie anyị. Mmadụ niile, ndị anyị nke pụrụ ihe niile, onye kachasị ebere, anyị ejewo ọgbakọ nsọ gị ka atụrụ furu efu. Anyị sụgharịrị nzuzo n'ọchịchọ nke obi anyị, anyị emebeghị onwe dị nsọ, anyị na-ekwu ihe kwesịrị ka anyị mee, anyị emerụkwa ihe na-ekwesịghị ka anyị mee. Eji ndị ala n'ime anyị, ma gị onye nwe anyị mere anyị ebere, anyị ndị ọjọọ mere imere ebere. Chineke rapụ ndị kwupụtara ihe ọjọọ ha mere, weghachi ndị echegharị uche ha, dịka nkwa nke ibu na Kraịst Jizọs bụ onye nwe anyị. Kwee ka anyị kasị ebere n'ihi ya, ka anyị wee si ugbu a kwapụ n'ihi Chineke na ndị ezi omume na ndụ anyị udo, otu obere ahazi. Amen. Chineke nke pụrụ ime ihe niile, Nna nke onye nwe anyị Jizọs Kraịst, onye na-achọghị ọnwụ nke onye mmehie, kama ka o si n'ajọ omume ya pụta ka o wee dị ndụ, onye were ike na iwu nye ndị ozi ya ka ha kwuwa gụkwara ndị ya ntọpụ na mgbaghara mmehie nke ha ebe ha chegharịrị. Ọ ga-agbaghara tọpụkwa ndị niile chegharịrị n'ezie, ndị na-ejighị aghụghọ kwere ozi ọma ya dị nsọ. N'ihi nke a ka anyị rịọ ya ka onye anyị ezi nchegharị na mmụọ nsọ ya, ka ihe niile nke anyị na-eme ugbu a tọọ ya ụtọ, ka ndụ anyị fọdụrụ wee si ugbu a na-adị ọcha na nsọ. N'ikpeazụ, ka anyị wee bịa n'ọṅụ ebighị ebi nke ya, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ekpere nke onye nwe anyị, na nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka emeghị ihe na-achọ, dịka esi ya n'eluigwe, ka emekwara aka n'ụwa. Nye anyị nri taa, nke ekwere n'ụbọchị taa, gbaghara ihe ọjọọ niile anyị mere, otu onye nwe anyị si gbaghara ndị mere ihe ọjọọ, edubala anyị n'ime ọnwụnwa, ma dọpụta anyị n'aka ajọ ihe, n'ihi na alaeze bụ nke gị, na ike na otuto mgbe niile mgbe niile. Amen. Onye nwe anyị na-egbugbu ọnụ anyị, ga-ekwupụta ozi gị. Chineke, zọpụta anyị ọsọ ọsọ. Onye nwe anyị na-egwa gị anyị bilie. Otuto dịrị Nna na Ọkpara na Mmụọ Nsọ, otu ọ dịrị na mbụ, ọ dị ugbu a, ọ ga-adịgide otu a ruo
nwe anyị. Abụ ọma dịrị ụbọchị taa bụ abụ ọma 130 anyị ga-ekwe ya ekwe. Ihe mmụta nke mbụ ga-esi n'akwụkwọ Ezikiel isi 17 malite na amaokwu nke mbụ ruo nke 14. Our first lesson is taken from the book of Ezekiel, chapter 37, starting from verse 1 to 14. Aka Jehova wee dakwasị m, o wee mee ka m pụọ n'ime mmụọ nke Jehova. O wee dọba m n'etiti ndagwurugwu ahụ, ma ndagwurugwu ahụ jupụtara n'ọkpụkpụ. O wee mee ka m ngabiga n'akụkụ ha gburugburu, n'akụkụ niile. Ma lee, ha bara ụba nke ukwuu n'elu ndagwurugwu ahụ. Ma lee, ọkpụkpụ nkụ, ma lee, ha kpọrọ nkụ nke ukwuu. O wee sị m, nwa nke mmadụ, ọkpụkpụ ndị a ha ga-adị ndụ? M wee sị, onye nwe anyị Jehova, gị onwe gị maara. O wee sị m, buo amụma n'elu ọkpụkpụ ndị a, sị ha, unu ọkpụkpụ kpọrọ nkụ, nụrụnụ okwu Jehova. Otu a ka Jehova onye nwe anyị sịrị ọkpụkpụ ndị a, lee, mụ onwe m gaji ime ka unu ume baa n'ime unu wee dị ndụ. M ga-etikwasịkwa unu akwara, mee ka anụ arụ rigokwasị unu. M ga-ekpochikwa unu ọkpụkpụ arụ, tinye ume n'ime unu wee dị ndụ, wee mara na mụ onwe m bụ Jehova. M wee buo amụma dịka esiri nye m iwu. Otu olu wee daa mgbe m na-ebu amụma, ma lee, ime mkpọtụ dị. Ọkpụkpụ wee bịakwute onwe ha nso, ọkpụkpụ na ọkpụkpụ nke ya. M wee hụ, ma lee, akwara dakwasịrị ha, anụ arụ rigotakwara, ọkpụkpụ arụ wee kpuchie ha n'elu, ma ume adịghị n'ime ha. O wee sị m, buore ifufe amụma,
bue amụma nwa nke mmadụ si ifufe, otu a ka onye nwe anyị Jehova sịrị, si n'ifufe anọ bịa, gị ume, kụkwasị ndị egburu egbu ume ka ha wee dị ndụ. M wee buo amụma dịka o nyere m iwu, ume wee bịa n'ime ha, ha wee dị ndụ, guzo ọtọ n'ụkwụ ha, bụrụ usu ndị agha dị ukwuu rie nne. O wee sị m, nwa nke mmadụ, ọkpụkpụ ndị a, ụlọ Izrel niile ka ha bụ. Lee, ha na-asị, ọkpụkpụ anyị akpọwo nkụ, olileanya anyị alawokwa n'iyi, ibusiwa anyị onwe anyị. N'ihi nke a, buo amụma sị ha, otu a ka onye nwe anyị Jehova sịrị, lee, mụ onwe m ga-emeghe ili niile unu, mee ka unu si n'ili unu rigopụta, unu ndị m ga-emekwa ka unu bata n'ala Izrel. Unu ga-amakwa na mụ onwe m bụ Jehova, mgbe m mesịrị ili unu, na mgbe m mesịrị ka unu si n'ili unu rigopụta, unu ndị m ga-etinyekwa mmụọ m n'ime unu, unu wee dị ndụ. M ga-emekwa ka unu nọdụ n'ala unu wee mara na mụ onwe m bụ Jehova, ekwuo mee ya. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. Nke a bụ ihe mmụta nke mbụ. Anyị ga-aga n'ihu site n'ịbụ abụ 183. Ihe mmụta nke abụọ ga-esi n'akwụkwọ ndị Rom isi 8 malite n'amaokwu nke 6.
The reading taken from the Epistle of Paul to Romans, chapter 8, begin to read at 6. N'ihi na ịtụkwasị uche na anụ arụ bụ ọnwụ, ma ịtụkwasị uche na mmụọ nsọ bụ ndụ na udo. N'ihi na ịtụkwasị uche na anụ arụ ya na Chineke dị n'iro, n'ihi na edoghị ya n'okpuru iwu Chineke, n'ihi na apụghịkwa ido ya n'okpuru ya. Ndị nke nọ n'anụ arụ apụghịkwa ito Chineke ụtọ. Ma unu onwe unu anọghị n'anụ arụ, kama unu nọ n'ime mmụọ nsọ. Ma ọ bụ na ọ bụ ezie na mmụọ nke Chineke na-ebi n'ime unu, ma ọ bụ na onye ọbụla enweghị mmụọ nke Kraịst, onye ahụ abụghị nke ya. Ma ọ bụ na Kraịst nọ n'ime unu, arụ unu bụ ihe nwụrụ anwụ n'ihi mmehie n'ezie, ma mmụọ nsọ nke dị ndụ n'ihi ezi omume. Ma ọ bụrụ na mmụọ nke onye ahụ nke mere ka Kraịst na ndị nwụrụ anwụ bilie na-ebi n'ime unu, onye ahụ nke mere ka Kraịst na ndị nwụrụ anwụ bilie ga-esitekwa n'aka mmụọ ya na-ebi n'ime unu mee ka arụ unu nke pụrụ ịnwụ anwụ dị ndụ. Ka bụ onye nwanyị. Anyị ga-akwado n'okwu Chukwu site n'ịbụ abụ 181. Ekpere Chineke gị bụ inye aka anyị na mgbe ochie, gị bụkwa olileanya anyị ugbu a n'oge ndị a jọgburu onwe ha. Bịa n'ike iji bụrụ chi, nyere anyị aka ka anyị ghọta onye ịbụ, na ịbụ Chineke na-adịghị ala azụ, onye na-ekwe nkwa mee nkwa o kwere. Nara ekele
ka e bulie gị elu sọpụrụ aha nsọ gị. Bịa nọnyere anyị n'oge a, onye nwe anyị, kwee ka mgbe anyị na-anụ okwu gị ka ọ bụrụ ndụ nye anyị, ọ bụghị amamikpe. N'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma. Ka anyị nọdụ ala kere okwu Chineke. Abụ m onye nọ n'agbata agba ochie na agba ọhụụ. So mgbe ụfọdụ o nwere ihe m na-agụ n'okwu Chineke, ya echetara m abụ ndị mgbe ochie na-abụ. Otu ihe anyị gụrụ n'akwụkwọ nsọ taa na-echetara m abụ a na-abụ na mgbe gara aga. Biko soronụ m bụọ ya. Bụ amụma nwa nke mmadụ, ọkpụkpụ ga-adị ndụ ọzọ. Bụ amụma nwa nke mmadụ, ọkpụkpụ ga-adị ndụ ọzọ. Jehova bụ Chineke, onye pụrụ ime ka ndị nwụrụ anwụ site n'ọnwụ bilie. Ọkpụkpụ ga-adị ndụ. Asị m bụ amụma nwa nke mmadụ, ọkpụkpụ ga-adị ndụ. Unu bụ amụma nwa nke mmadụ, ọkpụkpụ ga-adị ndụ ọzọ. Jehova bụ Chineke, onye pụrụ ime ka ndị nwụrụ anwụ site n'ọnwụ bilie. Ọkpụkpụ ga-adị ndụ ọzọ. Amen. Ee, ọkpụkpụ ga-adị ndụ ọzọ. Dịka m na-agwa unu, n'ihi na anyị nwere ụmụ anyị ndị na-anaghị anụcha okwu Igbo, aga m achọ ka m kwuo okwu Chineke nke ụbọchị taa n'okwu Bekee ka o wee bara onye ihu bara onye azụ. Amaara m na ọtụtụ n'ime anyị na-anụ okwu Bekee, ya mere ya ewutela gị na m na-ekwu ya na Bekee. Mgbe ụfọdụ kwa aga m etinye okwu Igbo ka ihe m na-ekwu wee daruo nso. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma. On this 5th Sunday of Lent, Lent being the season of penitence, self-examination, meditation and reflection on the passion of Jesus Christ that brought us salvation. The lectionary, that is the reading for this Sunday, lead us to ask a question. And that question is this: is change for the better possible? Is change for the better possible? When in our Old Testament reading, the prophet is led by the Spirit of God in a vision to a valley of dry bones, Ezekiel was asked by the Spirit of God, can these bones live? Can these bones live? And that's in Ezekiel chapter 37, verse 3. Ezekiel the prophet looked with his human eyes and seeing dry bones scattered all over the place, all over the valley, couldn't answer in the affirmative. He couldn't say, yes, these bones can live. But knowing that God is the God with whom all things are possible, he couldn't say no either. He just played it safe by saying, oh Lord, you know whether these bones can live again or not. Isaiah 37 verse 3b. In our gospel lesson also, which was not read today, Martha, the sister of Mary, she and her sister Mary had sent an urgent message to their friend Jesus to tell them that their brother, Jesus' friend, Lazarus, was very ill. They had hoped that Jesus would arrive in time and do something about their brother's illness. But alas, Jesus did not get there until Lazarus was dead and buried. When Martha met Jesus as he approached their home,
she regretted the fact that Jesus arrived late, saying to him, "Lord, if you had been here, my brother would not have died." Mary, on that same day, in a separate occasion, when she heard that Jesus was around, also went. And she fell before the feet of Jesus and said to Jesus the same words that she and her sister had said. "Lord, if you had been here, my brother would not have died." You will see this in John chapter 11, verses 21 and 32b. They both had concluded that no change for the better could take place, since in their minds, the death of their brother was irreversibly final. Nothing could be done about it now that he's dead. Also, when injustice seemed to have won on that day when Jesus was crucified, he died and he was buried. No one ever believed that a change for the better could take place. His death in the minds of Satan, in the minds of the priests and the Pharisees and the Sadducees, the death of Jesus was irreversibly final. In their eyes and in their estimation, in their human estimation, the death of Jesus was irreversible. The kingdom of darkness went on a victory parade, thinking they had got their enemy. The demons in hell and their master Satan threw themselves a party. And they thought it was all over. The chief priests, the Sadducees and the Pharisees, they all who hated the gods of Jesus, they went home satisfied that the matter was over. Their enemy had been destroyed. They had got rid of this person who had the guts to challenge the status quo. They went home to sleep. Nothing could come after this. No change for the better was possible in their eyes and in their estimation. Today, as we helplessly watch coronavirus destroy our social life as we knew it, in every part of the world, someone may be tempted to ask, can any change for the better take place? Is it possible for things to return to normal after all this? Can things get better? Can we ever live our lives the way we knew it before coronavirus came? Can normalcy return? In our families and in our individual lives, tragedies do strike. Debilitating sicknesses, loss of income, loss of loved ones by death, family members who get into trouble and things happen, children who do not obey us, who do not go the way we want them to go. And we begin to think, can a change for the better take place? Is it possible for things to be otherwise than they are? I am glad you asked. Please, beloved ones, listen and hear me well. As the Lord God lives, the God whom I serve, whom my predecessors in the faith served and worshipped, know without a doubt that resurrection does happen. Know that restoration can take place. Be assured that when the wind blows and goes across, things can get better. Amen? Amen. Going back to what we read from Ezekiel. When Ezekiel saw and found himself in the midst of a valley filled with dry bones, he was not sure whether the bones would live again.
Then God Almighty instructed him and said, prophesy. Please tell me, prophesy. Prophesy. Say it again. Prophesy. That was what the Spirit of God told Ezekiel. He said, Son of man, prophesy to these dry bones. And when he prophesied, every time he was asked to prophesy and he obeyed, God allowed things to change for the better. Amen. God made it possible for dry bones to become a great army of God. And this was a metaphor by which God was telling Israel through his prophet that things were going to get better after their enemies had devastated their land. Things can get better. Change can take place for the better. At this time, Israel's enemies had attacked, destroyed, sacked, and pillaged their land. And God was saying to them, I want to assure you that again, this land will be rebuilt. It will be repopulated, and it will thrive again. Amen. Amen. Oh yes, things can change for the better. Things that are impossible with humans are possible with God. As Martha and Mary were in agreement that the death of their brother Lazarus was irreversibly final, Jesus Christ said to them, I am the resurrection and I am life. Anyone who believes in me, even though he is dead, will live again. Amen. And then, having said that, Jesus introduced Martha and Mary to a reality, a world of reality that was yet unknown to them. He instructed them to open the tomb of the dead man who had been buried 4 days ago. You will remember that on that occasion, Martha protested and said, Lord, why should we open? No, we shouldn't, because by now there is a stench. Somebody who has been buried for 4 days has started decaying, and if you open that grave, the decaying body will smell. Then Jesus reminded Martha and said, did I not tell you that if you will believe, you will see the glory of God? Amen. If you will believe, you will see the glory. I say, if you believe, yes, you will see the glory of God. Do what I tell you. Open that grave. When they opened that grave, Jesus called the dead man, buried 4 days ago, back to life. And when he called him back to life, he told the people, lose him and let him go. Can you say to him, lose him and let him go? Lose him and let him go. Lose him! Because you see, this man who had been dead was bound with the grave cloth all over himself. When he rose up, he was standing like a moron. Jesus said, lose him and let him go. All his bound, the chains of death, the grave cloth was loosed. And this man who was dead came back to life. Yes, brothers and sisters, a change for the better can occur. Amen. A change for the better is possible. A change for the better is possible. Lose him and let him go. Even though he was dead, now he's alive, bound by chains of death. And Jesus commanded, lose him and let him go. And when he was loosed, Lazarus lived for many more years before he went the way of all humans. Yes, a change for the better is possible. Death is not final unless the one who has finality in his hands says so. Amen. Amen. Hell's rejoicing was short-lived. You remember when the King of Kings was given a mockery of justice and crucified, he died and was buried. I told you earlier that there was a party in hell that night.
They thought they had won. Many of them had a victory party that night, all night. And by the morning, they went to bed thinking it was all over. But then on that resurrection morning, hallelujah, on that resurrection morning, a power that was greater than them went where Jesus was laid and lifted him out of the grave and brought him back to life. Hell's party was short-lived. It was premature. And God, who has the final say, changed the matter for the better. What I am trying to tell you by these examples, beloved ones, is that change for the better is possible when God is involved. It is not over until God says it is over. Because he is the one who owns heaven and earth. He is the King of kings and the Lord of lords. Nothing changes unless he says so. My case is different. Can you say that? My case is different. For the rest of the world, it may be over for now. For the rest of the world, the situation they are dealing with may mean that their end has come. But my case is different because my God has not said it's over. The God I serve has not said I am doomed. He has not said my life is over. Because he is the God of resurrection. The God that brings back to life things that were dead. Amen. Amen. In the same way, beloved ones, these are treacherous days when coronavirus is rampaging the whole world. There is a pandemic that is serious and deadly. And everybody thinks maybe this is the end. I have had people say maybe the world is coming to an end. This may be a sign of things to come. It may be a sign of the end of the world coming. But let me tell you the truth about the matter. It is this, that until God says it is over, life will not be over. I am telling you that things will eventually change for the better. Amen. They will change for the better. Things will change for the better. Coronavirus will die one day, and we will live our lives once again. Amen. Amen. Yes, we are serving the living God who is able to change our situations for the better. You may be going through some hard times even before coronavirus came. And while coronavirus is rampaging the world, you may be dealing with other issues that are adverse, that are serious, that are life-threatening, even in addition to coronavirus. If you listen to the news between yesterday and today, you will discover that there are places in the United States that have been devastated by hurricane. That is in addition to coronavirus. Now they have no home to hide in. Their homes have been destroyed, and probably somebody will be telling them, your own is over. No, it's not over until God says so. I want you to have faith in God. I want you to believe what Jesus said to Martha and Mary. If you will believe, you shall see the glory of God. The God who changes things can come into your situation and change them for you. Amen. Amen. It is not over until he says so. Things will change for the better. But there's one problem I want to highlight before I end. Without a doubt, things will change for the better. Without a doubt, this coronavirus or whatever else you're dealing with will come and go. It will come to pass. It will come to pass. But let me ask you this question. When this devastation has come and gone, when coronavirus has finished its pillaging and gone, many people have died, things have happened, lives have changed, but life will come back to normal. When life comes back to normal, the question I want to ask you is this. Will you have learned the lesson that God intended you to learn when he allowed coronavirus to arise? Would you? Ndị Igbo nwa ajụ unu. Ana m agwa unu kemgbe na Chineke pụrụ ịgbanwe ndụ anyị ya bịakwa otu ọ dị na mbụ. Anyị nwee ike gagharịwakwa, nwee ike
bie nwanne anyị ọma nwe ike kwe nwanne anyị n'aka. Ugbu a anyị enweghị ike ikwe onye ọbụla n'aka n'ihi coronavirus. Ma na-agwa unu si ọ ga-ekwota mee gịnị kwofere, ọ ga-emecha bie, coronavirus ga-emecha nwụọ, anyị adịrịkwa ndụ ọzọ, ọkpụkpụ a ga-adịkwa ndụ ọzọ. Ma na-ajụsio, ọ bụrụ na ọkpụkpụ a mechaa dị ndụ ọzọ, anyị amụtala ihe ahụ Chineke chọrọ ịkụziri anyị mgbe o nyere efe ka coronavirus bata? N'ihi na you see, ụwa niile na-eche n'ụwa bụ nke ha. Ndị world powers thought they had it under control. They had everything under control. No, but God has come to show that there is a power that passes power. He has come to show the world, the dignitaries, the powers that be, that you don't own the world, I own the world, I dictate what happens in it. And when I act, you will be helpless in this matter. Have you learned that lesson? If you have not learned that lesson, coronavirus will go, your time for learning will be over very soon. And you will come back to life as usual. And you will think it's okay. And then someday, God will hold you accountable for what you did with this time. Now that you can no longer walk about, are you spending time in prayer? Are you spending time reading the Word of God? Do you even acknowledge the presence of God in your life? Do you receive Jesus as your Lord and Savior? Do you know Him? Do you worship Him? Or you are quietly waiting, eating, drinking, watching TV, waiting for coronavirus to be over? Yes, it will be over. But let me tell you the truth. One day, God is going to hold all of us accountable of what we did with this time, what we have learned with this time. My prayer is that we will not allow this time to pass until we have acknowledged Jesus as Savior and Lord, until we have enthroned God in our lives as King of Kings and Lord of Lords. I make that prayer in Jesus' mighty name. Amen. Amen. Ugbu a ebe anyị nọrụrụ ala, anyị ga-ekwe abụ abụọ iji ka e gosiri anyị nke okwukwe anyị na olileanya. Abụ maka okwukwe na olileanya, abụ 191 ebe anyị nọrụrụ ala. Mmiri na-eru n'ụzọ mgbe nsogbu bịara ka ebili.
ọ dị na page 9 n'ekpere na-abụ anyị ga-ebili ọtọ. Okwukwe nke ndị ozi mmadụ niile. Ekwe m na Chineke bụ nna nke pụrụ ime ihe niile, onye kere eluigwe n'ụwa. Ekwe m na Jizọs Kraịst, naanị otu ọkpara ya, bụ onye nwe anyị, onye atụrụ ime ya site n'ike mmụọ nsọ, nwa agbọghọ na-amaghị nwoke bụ Mary mụrụ ya. Ọ hụrụ ahụhụ n'ụbọchị Pontius Pilate, akpọgidere ya n'obe, ọnwụnwa, elie ya. Ọ rịdara n'ala mmụọ n'ụbọchị nke atọ, o siri n'ọnwụ bilite ọzọ. Ọ rigoro n'eluigwe, ọ na-anọdụ n'aka nri Chineke bụ nna nke pụrụ ime ihe niile. N'ebe ahụ ka ọ ga-esi bịa ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Ekwe m na mmụọ nsọ, na nzukọ Katọlik dị nsọ, na mmekọ nke ndị nsọ, na mgbaghara mmehie, na mbilite n'ọnwụ nke arụ, na ndụ ebighị ebi. Amen. Collect. Collect dịrị ụbọchị taa, Sọnde nke ise n'ime Lent. Anyị na-arịọ gị Chineke nke pụrụ ime ihe niile, ka ị were ebere lekwasị ndị nke gị anya, ka e wee were obi ọmụkụ gị na-achị ha, na-echekwa ha mgbe ebighị ebi, mana arụ ma na mkpụrụ obi, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Collect nke abụọ n'ihi udo. Chineke, onye wetara udo, onye hụrụ ịdị n'otu n'anya, onye nke ịmara gị bụ inwe ndụ ebighị ebi, onye ofufe a na-efe gị bụ ịpụzụ n'oru dum, na-alụrụ anyị ọgụ, bụ ndị oru gị dị umeala n'obi na mmegide niile nke ndị iro anyị, ka anyị ghara ịtụ egwu ike onye ọbụla na-emegide anyị, ebe anyị tụkwasịrị obi na gị ga-alụrụ anyị ọgụ site n'ike Jizọs Kraịst bụ onye nwe anyị. Biko nọdụ ala. Collect nke atọ n'ihi amara. Jehova, nna anyị nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile nke dị ndụ ebighị ebi, onye wetara anyị n'udo wee rue n'ụtụtụ ụbọchị taa, were ike ukwu gị lụọrọ anyị ọgụ n'ime ya. Kwee ka anyị ghara ịdaba na mmehie ọbụla taa, ka anyị ghara ịgbaba n'ụzọ ọbụla dị ize ndụ, ma ka e wee dozie omume anyị niile site na nchịkọ gị, ime ihe ziri ezi n'anya gị mgbe niile, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ka anyị gaa n'ihu nọgide n'ekpere, n'ihi na oge a bụ oge dị oke mkpa. Ụmụ Chineke, ebe ọbụla anyị nọ, ma anyị nọ n'ụlọ anyị, ma anyị nọ n'ụlọ ọrụ bụ ndị nọọsụ na ndị dọkịta na ndị na-elekọta ndị ahụ na-adịghị, anyị ga na-anọgidesi ike n'ekpere. Onye edere abụ sị, ekpere bụ ọgwụ ngwọrọ megide coronavirus. Ekpere bụ ọgwụ ngwọrọ, aga m agwọ ya ọzọ. Ekpere bụ ọgwụ anyị gwọrọ n'ime Chineke. Ekpere bụ ọgwụ anyị gwọrọ, anyị ga-agwọ ya ọzọ. Anyị ga-agwọ ọgwụ ọzọ, gwọọ ya ọzọ, n'ihi na anyị ahụla na ka anyị gwọrọ mgbe mbụ rere ire. Ya mere anyị ga-anọgide n'ekpere. Biko nwanne m onye nọ n'ụlọ ugbu a, kpọkọta ezinụlọ gị bịa soro anyị n'ekpere a. N'ihi na ekpere bụ kii anyị ji emeri. Anyị bụ mgbapụ ụzọ anyị ga-eji merie ike ọchịchịrị na ihe ọbụla nke ekwensu ji emegide anyị. Anyị kpọkuo Chineke anyị, onye kpọrọ anyị, si anyị kpọkuo unu m na mgbe mkpa, mụ onwe m ga-azụ unu, gosi na ihe ịrịba ama dị iche iche nke unu na-amaghị. Ọ dị ihe ịrịba ama dị iche iche nke Chineke na-eme nke mụ na gị na-amaghị. Bịa na anyị kpọkuo ya ka o gosi anyị ihe ịrịba ama ndị ahụ. Mbụ ka anyị keleenụ ya na anyị soro nọrọ n'ala ndị dị ndụ n'ụbọchị taa, n'ihi na ọtụtụ mmadụ anwụọla n'ihi coronavirus na ọrịa na-efe efe dị iche iche nke na-ekpagharị n'elu ụwa. Ndị ọrịa coronavirus na-egbu ha, ifufe na-amagharị na hurricane na ajọ ihe ọjọọ dị iche iche na-eme n'ụwa ewerela ndụ ha. Gaa n'obodo anyị Naijiria, eleghị anya ndị
Fulani cattle rearers egbuola ụfọdụ. Ndị Fulani jihad na ụmụnne ha dị iche iche, ndị ihe mmadụ na-adịghị atọ ụtọ, ndị ekwensu na-achị, ndị ọbara mmadụ na-atọ ụtọ, ndị ji ọbara akwa aka, ha egbuola ọtụtụ mmadụ. Ma ọ masịrị Chineke ka mụ na gị dịrị ndụ n'ala ndị dị ndụ taa, ka anyị kelee ya. Kelenụ Jehova n'ihi na ọ dị mma. Chineke anyị dịrị anyị mma. Onye nwe anyị ekele, otuto, nsọpụrụ na mbuli elu bụrụ nke naanị gị, n'ihi na ị bụrụ anyị chi, onye dowere anyị ndụ ruo n'ụbọchị taa. Nara ekele n'aha Jizọs. Nara otuto na nsọpụrụ, ka ebulie gị elu, ka akwanyere gị ugwu, nye gị nsọpụrụ ruru gị, n'ihi na ọ dịghị chi ọzọ ọbụla dịka gị. Naanị gị bụ chi n'elu ụwa, n'elu igwe, n'oké osimiri, n'okpuru ụwa. Ya mere, nara ekele na idowere anyị ndụ ruo taa. Anyị adị ndụ n'ala dị ndụ wee hụ ụbọchị ọma. Ekele na nsọpụrụ bụrụ nke gị, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ngwa na anyị kpee ekpere si Chineke kwee na ozuo. Ọ bụrụ na ikwu okwu si ozuola, coronavirus ga-anwụ. Ọ bụrụ na ikwu okwu si ozuola, ụmụ mmadụ ga-amara na ịbụ chi n'ezie. Ọ bụrụ na ikwu okwu na ozuola, mgbapụta na nzọpụta na nnwere onwe ga-abụ nke anyị. Ngwa na ikpe Chineke onye kwesịrị ntụkwasị obi, onye ọ na-abụ ikwu okwu na Kapanọm, ya ga-emezuo na Jerusalem. Ga-ekwuo ya na Jerusalem, ya ga-emezuo na Kapanọm. Ga-ekwuo ya na Amerịka, ya ga-emezuo na Naịjirịa. Onye nwe anyị kwuo na ozuola. Kwuo na ọnwụ mmadụ a ezuola. Kwuo na coronavirus akpala ike o nwere ike ịkpa, na o rule mgbe ọnwụ ya ga-ebịa, n'ihi na ọ bụ gị ji ndụ ji ọnwụ. Nye coronavirus ọnwụ, nye ụmụ gị ndụ n'aha Jizọs. Ka anyị dị ndụ wee fee gị, n'ihi na ndị nwụrụ anwụ adịghị etoja. Jehova nna anyị nke eluigwe, napụta ụmụ gị na mgbe mkpa. Kpuchite anyị n'ime ọbara Jizọs, ka ihe ọbụla dị njọ ghara imetụ anyị. Mgbe anyị na-ezere ndụ n'ime ụlọ anyị dị iche iche, mgbe anyị na-agbaba, mgbe anyị na-ewithdraw na-agbaba n'ụlọ anyị dị iche iche, chee na ọ bụ ebe nzọpụta dị. Anyị maara na ọ bụghị ịgbaba n'ụlọ mmadụ bụ ebe nzọpụta dị. Ma ihe anyị maara bụ na ịgbaba n'ime Jehova, anyị aka mma karịa ịtụkwasị ndị a maara aha obi. N'oge dị ka oge a, ndị a maara aha ha adaala anyị, ha agharịpụla anyị. Ndị ọkachamara scientists have not been able to find the cure for coronavirus. But when you speak, it shall be done that coronavirus will die, that your people may live and thrive in the name of Jesus. Amen. Ka anyị cheta na ụmụnne anyị bụ ndị nọ n'ihu ọgba agha ịlụsị coronavirus ọgụ. Ndị dọkịta, ndị nọọsụ, ndị lab technologists, anesthesiologists, ndị na-eme operate life support machines. Ndị a bụ ndị ọ na-abụ onye nweta coronavirus eburu ha bugara ha. Mkpa anyị na-arịrị anyị bụ ka Chineke kpuchitere anyị ụmụnne anyị ndị a, ka ha wee nwee ike lụọ ọgụ a ejiri ha ịlụ. Biko onye ọbụla, ngwa na anyị mepe ọnụ anyị kpọkuo Chineke banyere ụmụnne anyị ndị a. Si Chineke ya biko, ya chebe ụmụ ya ndị a, ndị were ndụ ha chụọ aja ka ọ dịrị ndị ọzọ mma. Ndị were ndụ ha wepụta, ụfọdụ n'ime ha anwụọla. Ụfọdụ n'ime ha anwụọla. Ụfọdụ n'ime ha, mgbe ha na-eme ka ọ dịrị ndị ọzọ mma, ha enwetala coronavirus. Arịrịọ anyị bụ ka ndị niile ahụ nwetarala coronavirus ka Chineke gwọọ ha nrịarịa, ka ha dị ndụ wee na-aga n'ihu n'ọrụ Chineke nyere ha ịrụ. Ndị nke na-enwetabeghị ya, ka Chineke kpuchite ha ka ha ghara inweta ajọ ọrịa na-efe efe, ka ha dị ndụ wee jee ozi Chineke tiri ha n'aka. Ọ bụ n'aha Jizọs. Chineke anyị lụọ ya nara otuto. Napụta ndị gị a, ndị were ndụ ha chụọ aja, ndị dọkịta na ndị nọọsụ na ndị na-eje ozi n'ụlọ ọgwụ dị iche iche. Chineke biko, n'agbanyeghị aha ọbụla ha na-aza, nọnyere ha, were ọbara Jizọs gbaa ha gburugburu n'aha Jizọs. Ka ha ghara ịnwụ mgbe ha na-eleta ndị ọzọ, mgbe ha na-achọ ka ọ dịrị ndị ọzọ mma. Biko kwee ka ọ dịrị ha nwe ha mma n'aha Jizọs. Anyị nwere ọtụtụ n'ime ha bụ ndị chọọchị anyị. Chineke biko, mgbe ha na-arụ ọrụ a, chebe ha
n'aha Jizọs Kraịst bụ onye. Ekwela ka onye ọbụla n'ime ha nweta coronavirus. Ekwela ka onye ọbụla n'ime ha nwụọ n'ihi mgbe ha na-achọrọ ileta ndị ọzọ. Kwee ka ọ dịrị ha mma, kwee ka ha dị ndụ n'ala dị ndụ, ka ọ ga-abụ ma emesịa ha soro anyị nye ekele, jaa gị mma, kelee gị n'ihi na ị mere anyị ihe ọma. Otuto na nsọpụrụ ya na mbuli elu ya ga-abụ nke gị ma emesịa, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ka anyị cheta ụmụ Chineke ndị gbasara n'ụwa niile, ebe ọbụla ụmụ Chineke nọ, n'ihi na ọ na-abụ mgbe oke ifufe a fewere, mgbe ajọ ọrịa na-efe efe gagharịwara, ụfọdụ ekwensu wee kwaa okwukwe ha aka sị, olee ebe Chineke unu nọ? Ajụwa ajụjụ, Chineke anyị ọ dịkwa ndụ? Ka anyị rịọ Chineke ka o mee ka ụmụ ya mara na Jizọs ka bụ eze, na ọ ka nọ n'oche, na Chineke anyị ka nọ n'oche eze ya ruo ugbu a, na ọ dịghị ihe gbara ya gharị, na tupu coronavirus apụta bụ onye coronavirus ọ Chineke kere ya, tupu ya apụta Chineke amarala, Chineke amarakwala n'ihe o ji hapụ ya. Ka ụmụ Chineke ekwesị ike n'okwukwe ha, gbaa mgbọrọgwụ, bụ ndị a na-apụghị iropụ n'okwukwe ha. Ka anyị kpee. Papa anyị na-arara ụmụ gị site na Jerusalem anyị abụ chọọchị anyị, gaa ụwa niile gburugburu ebe ụmụ Chineke nọ, ndị na-efe Jehova Chineke nke usoro nke ndị agha. Onye nwe anyị na-arịọ ka ikwe ka ha guzosie ike n'okwukwe. Ekwela ka onye ọbụla daa mba mgbe ekwensu na-ajụsị, olee ebe Chineke unu nọ ugbu a? Coronavirus na-akpa ike niile. Kwee ka ha mara, ka ha guzosie ike, kwesị ike na Chineke anyị adịghị ada mba, na ọ dịghị agha agha. Our God remains God forever and ever, the same yesterday, today, and forever. He will never change. He remains God, and He has everything under His control. He has the whole world in His hands. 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 Let's sing it. He has the whole world in His hands. God has the whole world in His hands. He has the whole world in His hands. He has the whole world in His hands. This will continue to be our song. Coronavirus will not make us change our faith. It will not make us faint or fall. We will continue to declare that our God has this whole world in His hands. He will keep us alive to the end of it all. And we shall have cause to give Him glory and praise through Jesus Christ our Lord. Amen. Let us now pray for our members who are scattered all over the DMV, District of Columbia, Maryland, and Virginia. Ka Chineke anyị ebe ọbụla ụmụ ya ndị anọ, tụmadị ndị ahụ na-adịghị, those who are sick and shut in. I am praying with my brothers and sisters around this DMV that God will strengthen you, that God will heal you, that God will uphold you with His right hand of righteousness, that no evil shall befall you in this time. You will not die, but you shall live to declare the glory and mighty power of our God in the land of the living. In the name of Jesus. Amen. Can you declare for yourself, I shall not die? I shall not. Say it aloud as if you mean it. I shall not die. I shall not die. I shall live to declare the works of God in the land of the living. Hallelujah. Ọ ga-adịrị anyị mma n'ụtụtụ, n'ehihie na n'abalị. Anyị bụ ndị mmeri, karịa ndị na-emeri emeri. We are more than conquerors, even in the face of coronavirus, in the name of Jesus. Amen. To you be the glory, Lord. Anyị maara dịka ihu anyị dị iche iche, otu a ka mkpa anyị dị iche iche. My beloved ones, I know. We know that so many of us are going through stuff that sometimes are not known even to the priests.
even to the leaders, even to the people who care. But you alone know where it hurts. You are wearing those shoes, you know where they hurt you. I want you to present that hurt before God right now. Ihe ahụ na-enye gị mmekpa ahụ, kọsara ya Jizọs ugbu a. This is your time of victory. This is your time to declare your own destiny, to decide where you are going with yourself and with your God. Tell God where it is hurting you. Tell him what are the major concerns in your life. He is willing, he is able, he is ready to save his own. He is able and abundantly able to deliver those who put their trust in him. And if you put your trust in the Lord this day, you will not lose. You will win and become more than conqueror. Ngwa na ịchịkọta ekpere anyị ọnụ. Ekpere nke St. Chrysostom. Chineke, gị onye nyewara anyị amara ugbu a, ka anyị were otu obi bute arịrịọ anyị n'iru gị n'ọgbọ. Gị onye kwere si na mgbe mmadụ abụọ maọbụ karịa zukọrọ n'aha gị, na ị ga-anụ arịrịọ ha. Onye nwe anyị, mezuo ọchịchọ na arịrịọ nke ndị ohu gị ugbu a. Otu ọ ga-adịchasịrị anyị ezi mma, nye anyị ọmụma nke eziokwu gị n'ụwa nke a, na ndụ ebighị ebi n'ụwa nke na-abịa. Amen. Ka anyị niile rịọkọ amara, ka amara nke onye nwe anyị Jizọs Kraịst, na ịhụnanya nke Chineke, na nwekọ nke mmụọ nsọ dịnyere anyị niile ugbu a na mgbe niile. Amen. Ngwa na anyị bilite ọtọ, nyerịta onwe anyị ekele udo si anyị si enye ya oge coronavirus. Onye ọbụla fere ibe ya ka sị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị. Onye ọbụla fere ibe ya ka sị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị n'anya. Kelenụ Jehova n'ihi na ọ dị mma. Abụ anyị ga-eji n'aka ihe onyinye bụ abụ 109. Biko n'oge awa ebe ọbụla ị nọ, cheta na ị ga-akwado, anyị ga-akwado ozi Chineke na ọrụ Chineke. Ọbụla dị n'oge ọjọọ nke a ma na ihe siri ike, mana ọ naanị ime Chineke ka ya ga-agbaba n'ihi a ga-akwado ọrụ Chineke. So biko jisike, ọrụ ji ebe ụzọ anyị si etinye ego ga-etinye ya ebe ahụ. Ọkwara ma gị tinye ya na mail ga-etinye ya dịka ndị isi anyị gosiri anyị ebe anyị ga-ezi were nye aka na-agara Chineke ozi, n'ihi na Chineke ga-aga azọpụta ya n'aha Jizọs. Abụ 109.
ekpere Chineke wee gbasaa. Otuto niile na ekele niile, nsọpụrụ na mbuli elu bụrụ nke gị, gị Chineke mgbe ebighị ebi, onye nọnyere anyị site na mmalite nke ofufe ndụ a wee rue na ngwụcha ya ugbu a. Anyị na-arịọ ka ị nọnyere anyị, ka ị binyere anyị, ka ị bụrụ ọpụpụ anyị na mbata anyị, ka ị bụrụ anyị ihe niile n'ime ihe niile, ka ị bụrụ onye ogbugbo na ọnụ na-ekwuru anyị megide ndị iro anyị niile, megide coronavirus na ihe niile ọbụla na-agbasi mgba ike imegide anyị. Gọzie, chebedebe anyị, were amara gị nọgide anyị n'oge a niile, bụrụ anyị onye anyị na ya ga-anọ mgbe ụmụnne anyị nọ n'ebe dị anya, mgbe a gbachigidere anyị ụzọ ime ka ala coronavirus n'iyi. Be our constant companion. In those times when we feel lonely, in those times when there's nobody to talk to, Father, help us to have you as our ever-present help in the time of trouble. Bless our week, O God. Grant that the time will not be long when this evil virus will be dead and gone, and your children will live again, and your glory will fill the earth as the waters cover the sea. Father, bless those who think about how to get rid of this evil. Bless the president, bless the governors, bless the task forces, bless the front runners, the first line of defense, those who are testing to find out those who have this virus. Protect your children, O God. And in all things, Father, let your glory be made manifest in the end. We make our prayers through Jesus Christ our Lord. Amen. Chebo moge ndị All Saints Igbo Anglican Church. Mgbe ha na-anọ n'ụlọ ha, mgbe ha na-aga ọrụ ndị kwesịrị ịga ọrụ, mgbe ha nọ n'ụlọ na-arụ, Chineke biko nọọ ndị gị nso, anọla anyị n'ebe dị anya, ka ọ ga-abụ ma emesịa anyị adịrị ndụ n'ala ndị dị ndụ, na-efe gị ofufe dịka o si kwesị, n'ime mmụọ na n'eziokwu, site na Jizọs Kraịst onye nwe anyị. Ka udo nke Chineke karịrị nghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke ọkpara ya Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka ngọzi nke Chineke onye bụ nna na ọkpara na mmụọ nsọ dị n'etiti unu, dinyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. Abụ anyị ga-eji gbasara abụ 176.
Onye nwe anyị nọnyere unu. God bless you in your homes. Have a good week. And let's continue to pray. Amen. Amen. Thank you. Amen. It is so good.